None. You're very welcome. That's it. You did that. Yeah. You future, right? Yeah. You know, say, Apostle Olivier. Okay, go to Robina because it's even. After you are wrong. After Nabering, and then after Okay. Egi Buddha no no we meet we fa no e bo bu o ga no much you get to that point e from na ki me o zo ki na me wa ti ti o ye ke ti si ai bi kwa na ina ti tu itu ya la yo ke o bro o ko do ani chao e ko boli ko ya si ka kan ko pa le Oh, transfer of power couldn't even. Transfer. Vamos a campo Boligoja. Okay, we are very moving. Boligoja. Vamos no tale. Naiden. And then you're let you up. I'm on West. Onde bonito. Onde Okoye ba ngole kai yuwa wakota. Ai polikaka. Ote kwa ayi tele yo. Dai mwenye ni president. Kero ai na kero tu. Ni Jonathan do. Ise. You know him. Ini udah biang lah. Nak masih pun. Itu boleh cium juga. Fogo isso, fogo. Tanzania. Muara for last. Muara for last. So in fact Also no more. Transfer here per one. Marca para o mover mesmo. Can negotiate. Change back, I have no Uwechia. You go. Only a saboteur. Uwechia. As a name.
anyị bịa taa a na-akpọ n'igwe aka ọzọ etu nna bụ onye sikwa ekwu otego aka ebe aka adaba mana ọ dabakwala ọfụma ndị igwe wee jesịa were arị nata ogologo okwu adịrọkwa na ụka mgbede asụ na onye chi ọzọ n'ọnya ka anyị na-ekpori igbo ọ na-abata bụ etu a nwayọ nwayọ nke ekpofuru ekpofu a na-anacheta ọkwa ndụ anyị chọrọ ime ọdịnigwe mmadụ ịkara aka ịchara acha ịchatọla achatọ Emeka. Ogoli? Nweze. Nwa mụ na mma. Amawe. Nna be Akụnne. Eze nne. Ọ dị igwe. Ọnwa. Amanweze ibe m. Chidera. Chukwuebuka. Ibe anyị ba nnọọ ụmụ nwaanyị ọmụọ ọmụmụ. Ọ bụ ịkwụ aka ọzọ na ibichi ọdụ ka anyị bịa mmelie. Ọnwa mmelie na Akụnne si ka akwụ ọdịgbo aka ọzọ fichaa Chukwuebuka ọdụ na Chidera ọdụ. Wee sịkwa na unu ga na-anụ ka ọ na-ayọ na asị na onye chi ọzọ